Ụlọ ihe mmadụ kpụrụ ebe a kpụrụ ụlọ. Ee, ọ nwekwa onye na-ebe? Gbam gbam gbam! Hey! Chukwu na-ebe ego ego gara ozi. Chiwo! O nwere onye na-ebe? Gbam gbam gbam! Hey! Chineke na-eme. Onye? Onye kụga? Dede na-ebe. Chedi gbogo. Chiwo! Biko nọrọgodo ala biko. Nneka nọrọ anyị. Dede. Nwa m. Ụkwa na onye? Aha m ụwa ọ dị ọkụ n'ọkụ n'ọkụ. Ọ dị gịnị? Ọ dị ọkụ. N'ọkụ n'ọkụ. Ee. Ka ọ dị ahụ ọkụ. Biko enwere iwe ihe ede ee akụ na-ede mụrụmụrụ. Ee, akụ na-ede mụrụmụrụ ee PJ Classic. Akụ na-ede mụrụmụrụ. PJ Classic. Oke nwa mụrụ na mba ukwu nke ọ nke m na-achọ. Ihe ede. Nke a bụ extension family ya. Ụlọ okiri ọrụrụ ya down below. Eziokwu. Nkwa na onye si onye. Ya na abịarutego m na ka edi. Eh? Maka onye? Ka edi m maka onye. Ke ndị igu ka ọ ke Ke di m husband. Ke my husband. How do I know? Nwanne gị nwoke abụọ na-ede mụrụ m. Ihe ọ chọrọ m na nsogbu n'ụwa agbarịkịta m gburugburu nyekata m nsogbu oge anyị na secondary school na efe blu. Anọ m na nrọ yesterday night n'abalị ụnyaahụ ebe m na-ehiri onwe m ụra ahụ. Ndị mmụọ ozi emeghere m na taa bụ ụbọchị ọmụmụ ya bụ birthday akụ na-ede mụrụ m. Si mba ekwetere m ịma na ọ bụ onye ama ama. M gaa were phone m ozugbo ozugbo google ya asị m na ụbọchị taa. Ya ka m ji abịagazi m buru both flower ma ọkọkọ agbara agba si ka m bịa sị ya happy birthday ma gwakwa ya na ekwetego m na ihe ọ na-agwa m daa ye oge anyị na-ekpe efe biu anyị na-aga secondary school ọ na-agbagharị m n'ahụ ka ọchịchịrị gwa anyị ma na ya mara m na ọ ga-emecha bụ uru so m wee buo ya at kịta ka m bịa realize my mistake si mba ka m dị na-eme bịa si ya na ekwetego m na ekwere m at least taa birthday ya ka mụ na ya ji ụbọchị taa tangụlụ ka anyị rebuild ịhụnanya anyị. Ehe, onye kwụ bịa ọ na ya. Gịnị ya tango? Ọ na-arịarị gị n'ahụ ka ọchịchịrị. Nwunye nwoke gburu ọkpụrụkpọ. Ji mkpa mmanụ. Bịara na-arịarị gị n'ahụ ka ọchịchịrị. Ụbọchị jee headmaster anyị ma eziokwu ka m gwara ya. Ekwe blu. Eziokwu ka m gwara ya. Ka gị na ya na-ata nga. Na ọ na-arịarị m n'ahụ ka ọchịchịrị ahụ. Ya mere gị ji gawa n'ụbọchị ụbọchị ukwu ha ote ụbọchị ịsha amụrụ ya ụwa niile. All over the world. Ndị mmadụ gbakọrọ oche a na-ekwere nwunye m nwoke ụza na n'ilu kacha elu ngozi dịrị nne mụrụ gị na dịkwara ụmụnne gị ndị ka hụrụ gị n'anya. Ka ị gara aga ga akara nne ewu. Gaa n'ime ọcha ma jisiri nne ewu were ọkụkọ ka gị ibu. Gị na ọkụkọ na ibu bịa nga onye ha onye ka n'ogologo. Gị kwụrụ jọ kwara nne gị kee ya eriri chiri igu bịawa nga abịa ime lọb ka gị na-ata ngọ. Dede, ama m ihe na-akọ ọkụkọ otu a ka ị na-akọ ọnụ bịa isi nye ire o. Ọ ga atasi imege nnukwu onye si n'ime ọhịa pụta m. Dede, lee n'ihe flower ịma oke rose flower ndị nke ewu ha ha so ha ha bi ha bi ihe ọbụla ndị nke flower na-anọ n'isi mmiri ka m ji wee dosa so that anyị chọrọ ime ihe ndị ahụ ndị ndị na-eme onyonyo na-eme anyị were flower edosa n'akụba beach like this anyị na-agbagharị na-agbagharị na-eme love ọ na-atọ ụtọ ya maka m ji bi ị na-akpụ ime ologodo anya na-eme nnu ka ndị mba ọhịa ekwe na upgrade ebe dị n'idiri ime upgrade nye new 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 this thing ka anyị nọkwanụ ee nye flower wụ nri ewu degodi nri ewu na-adị otu a. Ịgbọchana nkọta ọrịa anya ịgbọrịala gị na nwunye m nwoke ome upgrade gị katara ya flower n'ime mmiri ụnụ baga n'ime band beach gị guzowere ya flower n'ime band beach gịnị ya na-awụ na-eregharị n'ime mmiri ma mmiri nji aba nnọọ nga ala nnọọ. Ee, ịnụkwa na ndụ gị appearance gị na disappearance gị na even aha ya nshi n'ụlọ kpọpụta na ọ bụ embarrassment wụrụ wụrụ disagony yiri ya ịmakwa ịma. Gị lecha nnọọ anya gafee ụlọ niile ị ga-agafe, nwedị nke ọdị hụrụ ị ga-abịa iwichi birthday. Ya bụrụ nke aka kana kọrọ nri ebe ada nne gị ga-eri, kọrọ ya kwụrọ mpa gị n'azụ bịaba nga asụ ụlọ bịara iwichi birthday gị. Iji ọkụkọ gị na ọkụkọ nọ nye ka n'ibu gị pụọ dị mkpa ọma ha ote nwee karị ka gịnị. Ya bụrụ nke aka ị ga-abịa ime anyị diabolic. Anyway, I hadn't problem to you. Ya mụ na gị enwedo okwu. I hadn't at all. No, biko, elee side ebe ị nọ iwu ụmụazị ugbu a ka iwu okenye? Because aghọtadị m. Dede, apụta ebe anyị na-aga. Biko, mee ka ị kpọgara m, ọ dị m n'ọkụ n'ọkụ. Hapụ ma nwata ma okenye, hapụ nke ha bụ owu. Ihe anyị bịara ịkpata, ihe anyị bịara ịkpa, ụta anyị ga-esi mee bido lụọ di mụọ ihe ahụ m, ihe nwere ụmụ m, ụmụ m, ka anyị bido kịta before 11 o'clock. Anyị kpọọla, anyị amụchala ihe anyị kwesịrị ịmụ, mere wezie love anyị na Aba Beach ya maka m ji bịa. Nwunye m nwoke, ka m akpọla gị o. Chai, PJ hụkwanụ m, obiọma ga-akpụ ya eziokwu. Hey! Ọkwa PJ hụgo, obiọma ga-akpa ya. Why oughtn't obiọma kpa him? Why oughtn't obiọma kpa him? Obiọma, under the gratitude of his heart, ya na otele ala ala obi ya, obiọma, obiọma, obiọma ọ hijack ya bụ obiọma ga-esi n'obi ya pụta ma ọ hụ gị. JP nwunye m, ọtụtụ around ya na ọ nọ n'ime. No o JP nwunye m nwoke kwana, ọ bụ philanthropy, a philanthropy, a philanthropy okwu ukwu. Ndị omeni nọ n'ala nọ every Christmas ọ bụla abara ma ebudo akpara ese, ọ ga-ebuzi ya 100 bag. O buo ya ote ya akpọ ndị ome onye ukwu, ndị ome ọjọọ afọ, ndị ome ebelachio, ndị ome ekwe, onye ọbụla agbakọ ata ha rice, ebi ha mmanụ, enwere ihe. Oh, Chineke nna, onye nyere anyị nwa ke ogo onye ọ chọrọ ịlụ ihe ma ọ gwaga anyị. Ọmụ, exactly. Hey. Ogo marriage unto his wife kwanne. Nwa, hey, ya bịawa dị. Oh. Before at least nye anyị 2021, abi? Before 2022, anyị ekurulu ụmụ ejima anyị. Hey. Gị ga-amụ hụ ka ọ ga-amụ amụ ka ịgọ ọnụ. Eh, mba, gawa ihe na-ahụ m, ị mara na ahụ m nwa nwa. Lee ihe nwa na-ebe na ahụ m na. Onye na-ebe. Hey. O nwa na-ebe n'ime nwa kwa. Ewu nnọọ o ịza aha gị n'ọkụ n'ọkụ kwanne. N'ọkụ n'ọkụ, ka na-ebi n'ọkụ n'ọkụ. Na-ebi igwe oche n'ọkụ n'ọkụ o. Eziokwu. Oche nọ nso. Ee, nwunye nwunye m onye nwa nke ha. Hey. Nnọọ o. Daalụ. Hey. Chibo. Ekpekere ala chi. A na-emerụ gị ahụ. Eh, nnọọ n'ọkụ n'ọkụ o. Hey. Ee. Chineke. Akụ ya ede mụrụmụrụ dị o, nwunye gị anụghị. Chibo. Hey. Ya hụ flower na-ekpe ma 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 mara sị na ọ ma ihe ndị ọcha na-eme. Flower ji bịa. Ụdị flower ị na-aga ahụ na ya. Ụmụ ya mmadụ flower. So, Chineke kpọrọ ya. Jesu! Kpọkwa m ọcha nta ọkụ. Ị ga-atụ ego na ijiri ya. A na-esiri gị egwu gị kpọ m onye. Ị na-ata nne gị. Digo, ewerele m digo ọkụkọ. Ị ga-alụ ọkụkọ taa. Chineke kpọkwa gị ọkụ. Ị bịakwara kpọchi nwunye m ihu taa birthday ya. Lakwa aka aja. Lakwa otu nla. Tara igi wee ijiri bịa maka atachara ya ka enwesị m ike ikwughe ihe. Isi ebe isi nwa n'onye. Egbe enugbe gbakwụkwọ egbe. Mmiri ka mpa. Anụ ọhịa. Ileta ebe ị ga-aga. Onye ga-eji onye ga-eji eti epele. Ị ga-ata izu tawa ya. Tawa ya mụ na gị taa. Gị mega mega bulie ihe elu. Gị mega mega bulie ihe elu. Mgbapụta gị ote. Mfụ ọkụ ka nga afụrụ olugbo. Chiri gị ote wee gị n'ite ofe sie gị n'ọkụ. Stupid girl. Gị lecha gị gafecha ama niile ị ga-agafe n'okpuru. Nwere nke ọ dị hụrụ kụkpo. Ya wụrụ nga nna m. Ka ị bịara bi wis I bend the lock. Si bere wis I bend the day. Ị ga-anwụ n'ime rọba na nga takwa baby love. Ị ga-anọ n'ime mmiri elu nwụ. Chukwu mere gị ebere nnọọ na mmiri ọka nọdụ n'ọkụ. A na-esi ote nwunye gị n'ime emechaa gị ka ọkụkọ. Stupid element. Gị leta nwanne m nwoke akụ a na-egbugo. A na-emere gị ahụ. Ọ mụ na gị nga taa. Dibịa gwọrọ ọzọ ọzọ bụrụ dibịa ebe ị letara family ga-eji eti ekpere ya wụrụ family akụ na-ede mụrụmụrụ, ya wụrụ PJ Classic, nwoke ya na ndị ọcha na-eri na-aṅụkọ ịhụ nga oge mere ha ọchịchara n'elu efere ote were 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 osisi ndị ọcha ta atụchara ọchịchara na mgbarawa adịji ya n'ọnụ. Nwoke ririle mgbarawa rie ntara imo ya bụ iri nwe nwa igbo nkwụ nwasị ka abalị ka gịnụ gị nwụrụ ọkụkọ ka gị bụ bịawa nga bi winchi happy birthday a na I suffocate. I die here taa ya mụ na gị na ị ga-anọgide nga ka birthday date eme expired. Happy birthday, my brother. Ka onye ọbụla sọrọ Mbọsị ọ ga-abịa were gaja na birthday ya, onye ọwụ ndị mmụọ na ndị mmadụ ga-afụ ofu oku. Ọkwa n'ime ihe ị nọ nga aka. Hei, imekwutere o, gakwa ga address m. Gakwa ga address m, aga m eme gị ụwa ntọ. Aga m eme gị gịnị? Ụwa ntọ. Ị ga-anwụ nga aka. Tọrọ m mmiri ọkụ, chigara m mmiri ọkụ n'ime. Akụbụ nwa, chigara mmiri ọkụ. A na-eri gị ka ji taa. Nwa ọkpa eregere ji akwụrị ka gị na-akwụdị nwa isi nwa ụlọ ya. Nwa sịkịrịsị. Gị yie nwa ọkpọ. Tụrụ kpụrọ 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 bịa bịa nga m che ma wee eru n'ebe ama m sọ mmanụ.